Akụkọ egwuregwu ama egwuregwu Ọka City Township Stadium ka ndị mmadụ nupụtara iji wee gbara onwe ha ekeresimesi nakwa isonye na agba bọọlụ nke mbụ na mbụ ọnụnụ nọ n'ọpụrụ ụzọ ije nke ndị Ifadigo Ọka Peace Cup Football Tournament chịkọbara. N'ikpeazụ ndị Ụmụzọcha nakwa Umuayom Village bụ ndị chịpụrụ ya ịmara mbenabụ nke bụ oke tinyekwara Team Ọka Capital Territory Development Authority Agda. Chibuzo Okoye na ebe a ma wetara anyị akụkọ aka isonyere ya. Ngwụcha ya bụ egwuregwu bọọlụ ndị Umuayom meriri Ụmụzọcha site n'inye ha ọkpụgoro abụọ asara naanị otu. Ya bụ Ifigbo Ọka Peace Cup nke ọ bụ onye Managing Director and Chief Executive Officer Adda bụ Maazị Osionụ kowubere iji hụ na enwetara udo tọrọ atọ n'Ọka mekwa ka ụmụ na-eto eto na-eche maka ọdịmma ha ma chụkwa kpamkpam ajọ omume niile dị iche iche nke ụmụ na-eto eto na-eme ọkachasị otu nzuzo. Ọ bụ Jesco Oil Nigeria Limited kwadoro ya bụ asọmpi egwuregwu. N'okwu ya ọ ga-asọsịrị ya bụ mpi ka Maazị Onuko mere ka mata na obi aṅụrị juru ya ahụ otu ndị be ha si pụta n'igwe wee nọnya oge agbara ya bụ bọọlụ. Ọ gakwara n'ihu mee ka mata na kemgbe ebidoro ya bụ asọmpi ka ọnwa Nọvemba dị na mkpụrụ ụbọchị 17 n'afọ 2023 na o nweghị ebe a nụrụ ka gbara egbe ma ọ bụ mee ihe dị aṅaa n'Ọka ma mee ka o doo anya na ebumnobi ya ji chịkọba ya bụ asọmpi egwuregwu bụ nke metaziri mkpụrụ. Mgbe ọ na-agwa ABS okwu ka otu onye nọchigoro ọgbọnta vootu Anambra Central Senatorial District n'oge gara aga bụ Senetọ Ben Ndiobi onye kpe ezinụlọ ya bịa ikiri ya bụ asọmpi egwuregwu toro Maazị Onuko maka mbọ ọ na-agba ịhụ na udo tọrọ atọ obodo Ọka ma kwue na ya bụ asọmpi bọọlụ abụghị naanị na ọ ga-enweta udo tọrọ atọ n'Ọka kama ọ ga-emekwa ka a nọrọ ebe ahụ chọpụta ndị mara nke ekwe na nkụ n'ebe o metụtara asọmpi egwuregwu bọọlụ. Onye na-enyere Gọvanọ Chukwuma Soludo aka na nke nwa bekee kpọrọ Innovation and Business Incubation bụ Nwaada Chinwe Okoli kwuru na ya bụ egwuregwu bụ ụzọ kacha mma iji bido aha ọfụ ma kwuo na ya na-enwe olileanya n'obodo ndị ọzọ dị iche iche ga-eṅomiri ya bụ ihe onye isi Atda mere ka Anambra wee na-achawapụta. Ndị obodo Umuayom bụ ndị tụrụ ugo na ya bụ asọmpi bụ ndị ji otu nde naira wee laa ebe Ụmụzọcha ji 100,000 naira 5. Ndị Ụmụdịọka bụ ndị gbara ndị nke atọ jikwa 100,000 naira 3. Onye isi ọcha Anambra State Sports Development Commission Maazị Patrick Onyedum nnukwu onye enyemaka pụrụ iche nyegara Gọvanọ Soludo n'ebe o metụtara Ọka Capital Territory Development Authority onye bụkwa National Coordinator Soludo Ambassadors Maazị Kenneth Obiora Nwachukwu na ọtụtụ ndị ọzọ bụ ndị nọ oge emere ya bụ mmemme. Ihe kacha pụta ihe oge ahụ bụ inyefe iko ahụ nyega ndị tụrụ ugo nke ọ bụ Senetọ Obi mere ya site n'Ọka Township Stadium. Aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.